Trinity Jesu. Tata wokan nke ịtọ n'ime ofufe ngozi afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile anyị na-aga achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Nneka na osi ụfọdụ n'ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi na amara ya n'isi ụmụ ha Victor Ụfọndụ na Victoria Ụfọndụ, ndị nke Chineke tinyere ugo mmụta ha wee na-abanyekwa yunivasiti. Ezinụlọ Ọgamaka na-enye Chineke ekene na-ayọkwa nchekwabe ya n'isi ugo Egbumba, onye na-elote mgbe eji wee mụọ ya. Ezinụlọ Ọgamaka na-enye Chineke ekene na-ayọ ngọzi Chineke na amara ya n'isi Fada Ike Ikeọcha, onye nke na-elote ọgụ arọ o ji wee bụrụ ụkọchukwu. Linus na Maria Oke Osisi na-enye Chineke ekene na-ayọ ngọzi na amara ya n'isi nwa ha nwoke Emmanuel Oke Osisi, onye nke Chineke dubere ugo mmụta na-ayọkwa nchekwaba Chineke ezinụlọ ha. Ndị Knights of St. John na ladies ha na-ayọ nchekwaba Chineke na-ayọ amara ya na ngọzi ya n'oge ugbu a anyị nọ na nsogbu nke COVID-19, wee na-ayọkwa n'oge adịghị anya ka Chineke weta ya na njedebe, ka Chineke nabatakwa mkpụrụ obi ndị niile nwụrụ maka ya. Ngọzi na Emma Ọfịa bụrụ ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ernest Ọfịa, Gabriel Ọgalue na Teresa Ọgalue. Irene Ọnụaha na-ayọ maka mkpụrụ obi Alice Nwogo. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Peter Akụnwafọ Okoye, Nkiru Akụnwafọ Udemezue na Nkiru Abọ. Francis na Dorothy Akpambọ na-ayọ maka mkpụrụ obi Cecilia Ogbutọ na onye achala Akpambọ. Felix Mosu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Teresa Mosu. Ịma ike bụrụ na-ayọ maka mkpụrụ obi Stephen Ụkaọma na Maria Okeke. Ka mkpụrụ obi ndị a niile kwere gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. Yeah.
anyị ga-anabata anyị niile na masị nke ụbọchị taata. Nzukọ na-enye olile ma ga-atọ ndị otu dị ngọzi. Agbapụtagoro anyị ndị yọrọ ka anyị chụta n'ụzọ pụrụ iche na masị ụbọchị taata, ka anyị tiezie mba anyị ndị ọzọ ga na mba ndị zụrụ n'anyị dị iche iche. Ka anyị yọkwa ka Chineke mee ka nsogbu ụmụ anyị nọ n'ime ya, nsogbu ndị coronavirus, na o nwee ike kwụsị n'oge na-eteghị aka. Ụmụnna, ka anyị kparịzie onwe anyị nke ọma maka ndị mmemme nke Eucharistia site n'ịya mgbaghalụ n'odudu nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị nọ n'elu ha, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-eretara Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbara anyị anyị gaa n'ihu anyị n'anya ụda ebere. N'otito dịrị Chineke n'elu kacha elu. Chineke nna izitere n'ụwa okwu nke eziokwu na mmụọ nke ịdị nsọ, wee mee ka ihe omimi gị dị ịtụnanya chawapụta n'ihu mmadụ. Biko mee ka anyị bụ ndị na-ekwupụta ezi okwukwe, mata ebube nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi, ka anyị wee sekpuoro ịdịkọ n'otu dị n'ike ebube eze gị, site na dịkwana anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. N'ụzọ ụtụtụ, Mozis goro mbadamba nkume abụọ, rigoro n'ugwu Saịna dịka Onyenwe anyị nyere ya n'iwu. Mgbe Onyenwe anyị rịdatara n'ụdị urukpu,
Moses wee gbuoro ya isi ala n'ikpere ala, o wee sị, Onyenwe anyị, ọ bụrụ na ihe m na-amasị gị, bịa ka anyị na gị soro. N'ezie, ha bụ ndị isi ike na ndị na-adịghị ekwe ekwe, ma gbaghara ajọ omume na mmehie anyị, nnabata anyị ka ndị nke gị. Okwu kosepụrụ ụwa. Abụ ọma na azịza, ihe unu ga-aza bụ otito na ebube dịrị gị ebighị ebi. Zaa ya. Oh,
tinye na arịrịọ na ndụmọdụ n'obi, were n'otu obi na-eme ihe, na-ebi n'udo. Chineke nke ịhụnanya na nke udo ga-anọnyekwara unu, na-enyerịta na ibu unu ụdị ekele nke udo ahụ eji mara nwanne na nwanne. Ndị nsọ ndị mụ na ha nọ na-ekelekwa unu. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chineke na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Okwu nke osebụrụ ụwa.
ngọzi dị ebighị ebi. Ihe ọgụgụ ndị a gụrụ anyị taa gwara anyị maka ụdị omume dị iche iche eji wee mara Chineke. Omume dị iche iche eji wee mara Chineke. Ọ bụkwazị ụdị omume dị etu a ka a na-atụ anya n'aka anyị bụ mmadụ. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ nke Ọpụpụ, akwụkwọ nke Exodus, gwara anyị mkparịta ụka nke dị n'etiti Mozis na Chineke. Ihe ọgụgụ ahụ gwara anyị na Chineke bụ onye na-eme amara, na Chineke jupụtara n'obi ebere. Ọ gwakwara anyị na Chineke anaghị ewe iwe ngwa, ọ naghị ewe iwe ọsịsọ. Ọ gwara anyị na ebere Chineke ebuka. O kwukwara na Chineke na-emejupụta nkwa o kwere mgbe niile. Ọ bụ ụdị omume dịgasị etu a ka a na-atụ anya n'aka anyị bụ ndị kwere ekwe, ka a na-atụ anya n'aka anyị niile, inwe obi umeala, obi ebere, obi mgbaghara, ịsọpụrụ mmadụ ibe anyị, ịsọpụrụ mmadụ ibe anyị, imejupụta nkwa nke anyị kwere, ikwu eziokwu, igwe onwe anyị eziokwu, na ịgwa mmadụ ibe anyị eziokwu. Ụdị omume dị etu a ka a na-atụ anya n'aka n'ọnọdụ. Omume ndị a dị nnukwu mkpa na ndụ anyị niile na ndụ mmadụ, ma ọ kachasị okwu ugbu a anyị nọ n'ime ya, oge a na-enwe ọgba aghara dịgasị iche iche. Ihe ọgụ nke abụọ gosi na akwụkwọ ozi abụọ Pọl dị asatọ gara ndị Kọrint gwara anyị n'ụdị omume ndị a eji wee mara Chineke bụkwazị ihe na-atụ anya n'aka anyị, ihe na-atụ anya n'aka anyị ime. Ihe ọgụ nke abụọ gwakwara anyị ka anyị mezie ndụ anyị, ka anyị mezie ndụ anyị, ka anyị na mmadụ ibe anyị na-ebi n'udo, ka anyị bụrụ ndị na-achị udo, na-achị agamnihu. Ọ bụrụ naanị agamnihu nke anyị, kama ịchị agamnihu nke mmadụ ibe anyị kwa. Na nke a ga-eme ka amara nke Chineke wee baa ụba n'ime anyị. Pọl dị asọ kpere ekpere na ya bụ ihe ọgụ nke abụọ wee sị ka amara na udo nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye nọnyere anyị niile oge niile. Amen. Ụmụnne na Kristi, ozi ọma nke a gụrụ anyị taata, nke si n'ozi ọma nke Jọn, gwakwara anyị maka omume eji wee mara Chineke. Ọ gwara anyị na Chineke n'onwe ya jupụtara n'ịhụnanya. O jupụtara n'ịhụnanya. Ọ gwakwara anyị na Chineke dị ebere. Anyị na-ekwe n'ugbo ụfọdụ na-asị, dị nwelu dị ebere n'ịhụnanya, ọ naghị ewe iwe ngwa, ebere ya ebuka. Amen. Dị nwelu jupụtara n'ịhụnanya. Ya ka ozi ọma ji wee kwuo na Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu.
nwee ike na-emejupụta ndụ anyị ihe Chineke na-atụ anya n'aka anyị ga. Nke a bụ ekpere anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ugbu a ka anyị kwụsị ọtọ pụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-adị ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna m otu nkụwatụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ike, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya n'ụlọ ihe na-eme, ya na nna m otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya ihe, onye maka ihe na-eme mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, wụrụ ara Virgin Maria site na Mmụọ Nsọ ọbụrụ mmadụ, abịakpọgbu ya n'obe niile n'oge ọchịchị Pọntọs Pilat, ọta ahụhụ, nwụọ, elie ya, o bilitere ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgide n'igwe nọ n'aka nri, ma ọ ga-abịa chọta ya ikpe niile na ọmụme, onye ọchịchị ya ga-egidere, ekwe na Mmụọ Nsọ, onye nwanyị niile, onye si na ala na-agbapụta, onye a na-esi ekwuru ekwuru ya na nna na nwa, onye si na nri agbapụ okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụtara otu baptizim nke gbara ike, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Ebele ka anyị ndị kwerenụ unu na Kristi nwa nke anyị kọsara Chineke mba anyị dịgasị iche iche. maka ndị Chineke na-akpọ ijere ya ozi n'ime nzukọ, ka ha na-enwe mmasị ịbanye n'ọgwụgwọ ichi ụkọchukwu, brothers, sisters na deacon, ka Chineke na-agba ha ume ka ozi ọma wee na-agbasa. Anyị arịọ ọgụ dị nwe n'anyị. Maka ndị Chineke na-akpọ ijere ndị ọha obodo ozi, ndị ndu nke obodo, ndị ọrụ mmụta, ndị ọrụ ahụike na ndị ọrụ ime ime obodo, ka Chineke na-agba ha ume ka ha na-arụ ọrụ na-atụghị egwu onye ọbụla. Anyị arịọ ọgụ dị nwe n'anyị. Maka ndị Chineke na-akpọ ijere ya ozi n'ime nzukọ ya, ibi ndụ ekpere, ịkụtara Chineke mkpụrụ obi, ka ndụ ha bụrụ ezi akaebe na ezi nkụzi nyere mmadụ niile, na-akụtara Chineke ọtụtụ mkpụrụ obi. Anyị arịọ ọgụ dị nwe n'anyị. Maka amara Chineke nke ga-enye anyị ike nke nchegharị, imezi ụzọ anyị, dozie ndụ anyị, ma na-ebi n'udo oge niile. Anyị arịọ ọgụ dị nwe n'anyị. Maka ndị Chineke na-akpọ ijere ya ozi n'ụzọ dị iche iche, iwulite ọgbakọ ndị mmadụ n'ime obodo, ka ha were ịfụnanya na-arụ ọrụ ha n'ime ụwa oge niile. Anyị arịọ ọgụ dị nwe n'anyị. Maka ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maasị tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a, ndị nwụrụ n'ajọ ọrịa coronavirus, ka ha keta oke ebere Chineke na alaeze eluigwe. Anyị arịọ ọgụ dị nwe n'anyị. Ebe n'ime obi ka anyị letasị isiokwu a, ọsa Chineke mba anyị ndị ọzọ aga.
Chineke dike niile dị ebi ebi, anyị bụ ụmụ gị eburugo mba anyị dị iche iche bịa n'iru gị n'ụbọchị taa. Anyị na ya ngọzi gị, nchekwaba gị na mgbazite gị na mba oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Inwenu Chineke anyị biko gọzie onye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebutere gị, were ya mee ka anyị site n'ịkpọku aha gị ghọrọ gị aja dị ebi ebi site na Kristi onye nwe anyị. Onyenwe anyị nọ n'elu ụlọ welite n'obi elu ka anyị na-edebere Chukwu anyị kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-asa ndụ. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onye dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa. Ngị na otu nwa gị na mmụọ nsọ bụ otu Chukwu, otu osebụ ụwa. Ọ bụghị otu onye, mana ọ bụ otu nke onye na-atọ dị n'otu Chukwu. N'ihi na ihe ọ bụla nke ị gosiri anyị kwere banyere otuto gị, otu ihe ahụ kwa ka anyị ma banyere nwa gị, banyere mmụọ nsọ, na-amaghị nkewa na ndụbọsị ọzọ, ka ọ ga-abụ a na-ekwupụta ezi Chukwu dị ebebe, a na-esekpurukwa ịbụ onye nke ọbụla n'ụdị ya, na-esekpurukwa ịbụ so otu nke Chukwu n'onwe ya, na-esekpurukwa ha n'otu nke ebube eze ha, nke ndị mmụọ ọma niile na ike niile nke eluigwe na-eto mgbe niile n'okwukwe na-asị
jiri aka ya wee na-anụ were achịcha ege ekele n'otito na waya n'ihu maazị gasị nara m nke a ga-eri uru niile ka bụ ahụ m ka a ga-edunye maka ụlọ. Etu ahụ ka o si mee mgbe a chọrọ ndị anyị asị o buru iko mmanya ịgbaga ekele n'otito bunye ya maazị ya sị nara m nke ahụ ọrụ unu niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ahụ dị ebebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile na-enwekwa ahụ njọ na-emenụ nke a na ncheta nke ya. N'ezigbo nwa atụrụ n'eluigwe gosizila anyị sekpụrụ n'eluigwe gosizila anyị sekpụrụ na nachita nke ọbụla dị n'ọmụge mmanya anyị ebunyegacha gị ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ihe niile na-efe gị. Anyị jụ ma na-arịọ ka anyị bụrụ na nata ahụ ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nachita nzukọ gị gasị ụwa niile ekele anya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Ose na Dove ọka gị niile. Chetakwa ụmụnne anyị ji okwukwe wega ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke mgbe gị biko mere anyị ebere ka anyị soro ji mara ndị ngọzi nke Chukwu Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wepụta anyị ebere ka anyị sikwa ha na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya nọ n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Oh
ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị ekwupụtago ịdịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi n'ebighị ebi. Biko mee ka ihe omimi a anyị natara wetara anyị nzọpụta nke arụ na mkpụrụ obi site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ odemone. Anyị na-elotekwara anyị niile na envelopu anyị ka anyị nwee ike itinye na mail ma ọ bịa n'ụlọ ụka ebe a, wee na-elotekwara anyị oghere nke ọzọ dịara ọtụtụ n'ime anyị mfe, wee gaa na webụsaịtị anyị steveneugenparish.org. ịmara ihe ị ga-enye ime enye ebe ahụ ọ gaa ozugbo. O nwere ndị si na ọ dị mfe rinne na ọmaka nya ka anyị na-elotere anyị niile ndị chọrọ ị na-eme etu ahụ. Ịchọkwa ị na-ewere envelopu anyị dee, ị nwere ike tinye na mail ma ọ bịa n'ụlọ ụka ebe ahụ ebe fada bi, tinye ya ebe a na-etinye leta. Dịka anyị si wee kwuo n'ụka gara aga, a gwara anyị na enwere ike ibidozi ka ụka wee nye anyị mgbe o ji wee bụ enwere ike iji were mie were bido, mana dịka anyị si wee makwa n'ọkwa, ọ bụrụ imega ụlọ ụka ozugbo ebido. Ihe a ga-emega na ya, guidelines si ya erika. Ihe ọ pụtara bụ ụkọchukwu anyị na ndị na-afụ maka ya na-agba mbọ maka ọ nke emechara ewechere auxiliary bishọp anyị ọsaịnị anyị ọfụsa anyị nke ahụ adịgo, abanyekwa n'ọzọ emechazie ọntiro kwete na anyị niile na anyị akwadochago ibido, anyị ewere bido. Ya bụ anyị na-aṅa ntị ndị nwekwara ala ihe ya eme. Dịka m siri kwu, gụọ ya. Anyị niile gụrụ akwụkwọ ka ọ ghara ịbụ esi na gị amarọ. Ọ dị na email ma nke ndị nne ma nke ndị nna. Ego anya o nwee ihe ichetara na ya, ma inye aka dị na ya dị iche iche, ma ego dị na ya, ma ihe ya eme na ya eje ya esi were ya ọga ọfụma, ka anyị niile ka owe anyị anya. Ọ bụghị emeghe ha ụlọ ụka ebido ozugbo. Anyị were oghere a wee na-ekenezi mmadụ niile, ndị niile anyị na ha karịkọtara ụka taata, wee na-ekenekwa ụkọchukwu anyị Fada Umeobi ka anyị kụpụrụ ya aka. Daalụnụ. Tupu anyị agbasa, anyị na-ekelekwa anyị niile anyị na-aba dị iche iche wee si na mmasị ụbọchị tata. Anyị wee na-ayọkwa ngọzi, nchekwaba na odudu nke Chineke oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu Chike niile gọzie ụnụ. Nna